ụmụ boy ka ndụ ọgọdụ kama gị na madam ya ese gị na ọgasị kama gị na madam ya ese na ọ bụrụ ikpebiena na gị na mmadụ ya eserili okwu kama gị na madam ya ese gị na ọgasị alụ ka m na-atụlụ gị ife ahụ ọkwa ịma na gị na ọgasị madam kwechili na ịya ana ịya akwa ana o mana madam kwuo na ịya ana ọga na-asị gị weta afịa ọga gị ka ị sọplai ya na ya ego. Enwe ndị na-ebe a na-elesi ndị ọga afịa n'ime ahịa ije na warehouse ibulu afịa ọga gị lesi ọga ọzọ sọm ndị ọga ịtali Chineke ya apịa ụnụ ọ ya dị egwu maka na ọ na-anụ ụmụazị ya n'iyi. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a si na otu n'ime ọtụtụ ọgbakọ nke nwanne anyị nwoke na-achịkọba bụ Venerable Prince Chukwuma. Ya bụ Venerable Prince Chukwuma bụ onye ụkọchukwu ụka Anglican ma bụrụkwa onye nke eji papa ụmụ bọyị wee mara. Ya bụ onye ụkọchukwu wepụtara onwe ya kamgbe ọtụtụ afọ gara aga wee na-akụnye mkpụrụ ọma dị iche iche na ndụ ọtụtụ ụmụ bọyị bụ ndị ka nọ n'aka ọga ha ma na-azụlite ha n'egwu nke Chineke. O nwere ọtụtụ ọgbakọ nke ọ na-ehibe nke o ji wee na-akụzi ma ndị bọyị ma ndị ọga. Ya bụ onye ụkọchukwu dịka o si wee na-akọwa mgbe ụfọdụ ọ sị na ihe kpaliri mmụọ ya ịmalite ya bụ ọrụ nke ịchịkọta ụmụ bọyị wee na-enye ha ọzụzụ na nkụzi n'ịkụnye mkpụrụ dị mma n'ime ha bụ na ya eleela anya ọtụtụ ụmụaka ya hụrụ ndị na-agba bọyị. Ọnọgide onye nke a achụọ ya, ọnọgide achụọ onye nke ọzọ, ọnọgide achụọ onye nke ọzọ. Ya jụkwanụ kedu ihe ha mere o wee bụrụ na ọ bụ ihe na-abụchaghị ihe kwesịrị ịbụ nsogbu ma ọ bụrụ na amalitere n'oge kụnyewe ezi mkpụrụ n'ime ụmụaka ahụ. O wee na-agwa ndị ọga sị na nwa bọyị ga-ahụ na-eme isi ike na kama ị ga-achụla ya vileji gị kpọtara ya ka ọ bịa sonyewe ha na ọmụmụ ihe na fellowship ha na-eme, na ya ga-emerịrị ka ya bụ nwa bọyị gbanwee. Ma nke bụ eziokwu bụ na kamgbe ọ malitere mewe ya bụ ihe, ọtụtụ ụmụ bọyị dị ndị ọ gbanwerela ndụ ha amalite biwe ezigbo ndụ ma gbachaa bọyị ndị ọga ha wee duo ha obi, ha nọrọkwa dịka ọga n'isi onwe ha ma na-eme ọfụma. Ihe onyonyo a anyị ga-enyo anya na ya ugbu a bụ ihe onyonyo si na otu ọgbakọ nke o mere ndị ọga na ụmụ bọyị n'ahịa ama dịka Agbaedo Motor Spare Parts Nkwọ Nnewi. Ma na ya bụ ihe onyonyo o nyere ọtụtụ ndụmọdụ nye ụmụ bọyị bụ nke gụnyere ịchara ihe ọbụla ga-ebuje gị n'izuru ego ọga gị. O wee na-agwa ha sị ha na onye ọbụla na-arịọ gị ego ma onye ọbụla na-asị gị zitere ya ego dịka nwa ka na-agba bọyị, na onye ahụ bụ onye iro kacha onye iro ị nwere n'ụwa, na onye ahụ achọghị ka ị bụrụ mmadụ. Ọ gakwanụ wee nye ndị ọga na onwe ha ọtụtụ ndụmọdụ pụrụ iche n'ihe gbasara ka ha si wee na-eso ụmụ bọyị ha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a bụ Venerable Prince Chukwuma dịka ọ na-ezi ha bụ ndị ọga na ụmụ bọyị ozi ọma na Nkwọ Nnewi. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Ihe nwe nke gị o ego ahụ isefu ya gbalị n'anya gị. I'm telling you, if I were you, enwe capital nkụzilifa na fellowship anyị kaba ahụ bịa fellowship Sunday, ịbịa fellowship ahụ 1 year your brain ye reset. I'm telling you, ndị ọga nyelu na ya aka. Onwe ndị ọga na-ada eme m ihe nji amụ enwere ọga nwa ya nwoke meela isi ike, ịma ife o ji nye punishment ihe jezi fellowship ụmụ bọyị nya ka o ji enye punishment. Mbọsị bụ na ya fọlụ ọsị m nya si ya kwụsịgodu fellowship ahụ until isi ajụọ ya oyi. Nsị ya ọ na-abịa afịa ọsị m nsị ya fellowship ka iji enye punishment na mma anọ ibulu ikpe bịa maka na gị ka m na-enyere aka gị nwa bụ ọga. Ebe ọ na-amụta ife isi ya ejiju ya oyi ka iji enye punishment. Achọrọ m ime unu nchi invite this Sunday, then December ịbịa nwuo ya maka before anyị achọ ịga akwa anyị afụ na ịbịago fellowship 6 months.
So you make it July, August, September, October, November, 5, you know, you look at 6 months. Manandine ya abia from Sunday, ma go no 5 months. So I actually on aqua. Unisola celebrate your 10th year. If you want to have your own business, be faithful in what belongs to another person. If you business ogaga, be faithful. Wambo kikegiha. Capital nkuzili fa mmadụ ji abụọ ọgaranya ịma na some of us uche na ihe eji abụọ ọgaranya bụ money capital. Money capital bụ the least. Money capital epeka ọ bụ ya ka ị need the first character you need ihe eji bụ ọgaranya capital eji azụ ahịa need bụ ihe a na-akpọ knowledge capital. Ihe ama anya afịa ihe ahụ na-azụ mara anya ti you junior jụọ ajụjụ malia a na-akpọ ya knowledge capital. Ọ bụrụ ịgba na boy 4 years ịmabeda afọ ahịa unu na-azụ ịma nke egosi gị fake egosi gị original ịmahọ egosi gị China egosi gị Japan enwe ife ịma mba ịbụ ọgaranya gị fiala ahụ ọsọkwa ya si bụ gị $20 million. Ọ bụ money capital ka you need the first boy. You need the first but knowledge capital. And though you have first settlement or gagi melugi, first settlement or gani melunwa boy be kuzili ya afia. Boy na nani neku. Ikuzili gafia ngabu first settlement. Ni ya ogagi na azu ni mutalia. Iya ogagi na azu ni manya. Nyabu your very first settlement. Ni manya afia. Ana akpọ knowledge capital. The next capital you need bụ relationship capital. Some ụmụ boy n'ebe a ọgọ ọzọ gwa gị okwu ịkpalia ya. So onye na respect bụ ọga gị. Ịmakwa ebe ikuku ya esi bịalugo. Enwe ka ọgọ ọzọ sisi gị nna anyị godu m ya dị ebe a esi ana m agbalụ gị boy. The very capital ọzọ you need bụ relationship capital. Gị na ndị mmadụ esezi n'okwu. Gị na customers esezi n'okwu. Gị na madam ese n'okwu. Ụmụ boy ka ndụ ọgọdụ kama gị na madam ya ese gị na ọga see. Kama gị na madam ya ese ni ọ bụrụ ikpe na gị na mmadụ ya ese rili okwu. Kama gị na madam ya ese gị na ọga see. Alo ka nna atụlụ gị ife ahụ. Ọkụ ịma na gị na ọga see madam kwechili na ya ana ya akwa ana o. Ị na ihe na-ekwu. Ọga sị mma akpọ na nwa madam sị ya akpọ ya mba no darling why? Madam ya emegide ife fụ na akpọ na ha gị. Mana madam kwuo na ya ana. Hey, bro ị na-alụ na ọ ka ekwuo ka isi wee na. Ọ gaghị azọnwu gị maka madam mgbe etu ọ esi mụ ya ụlọ ọkụ. Ọ mụ ya ụlọ ọkụ ọ ga-asị nwa anabazie ka nzuo ike. Maka nwa boy emeghe n'ọnụ enwe onye nke achụlụ last 2 years. Last 2 years ka ọ gị bịa fụ m. Mba ọ dị boy bụ ụzọ bịa fụ m. Sị m na ọ gị si ya nyanaba. Nnali ya nọmba kpọọ gị. Asị adam ya na papa ụmụ boy ọ bịa. Ọ gị wee kọkata ma akụkọ. Nwa jee na parking store. Obu ahịa ọ gị jele. Ọ gị na-edi nke ahụ. Ema ihe laptazi the boy. Oje kpalia madam. Madam sicha nni bu ife. Nwa boy meghe gota ọ na-akpọ ọnụ ya. Wee maka ya bụ manager si ndị ọzọ na ya eli nnya na madam ebuteghị n'oge.
na-ekwu ihe ụfọdụ ọ dịka o meghe eme. Nwa bọyị si na ya eli nri na madam ebuteghị ya n'oge. Ọgị ya wee chetazi ohi ọ na-ezu ya. Wee jụbụ ya, ọ sị enyi ha bata na parking store na afịa ọ na-ekwukwanụ bụ afịa wụsasị na a na-azọ ụkwụ enweghị ife eji ya eme. Nsị afịa dị na parking shop mmadụ ka esi na enweghị ife a na-azọ ụkwụ. Wee jụọ ya ọ n'ori agbọ ka ọ dị a na-azọ ya ụkwụ nya ke na ọ na Chata Junction ka dị afịa dị a na-azọ. Ọ sị m nọ na parking store. Mkpọ gị ọzọ m sị akpọna nwa akpọna ya ana m asokwa mfụ ha anaghị so before ibute m kesi ọga gị ịha dị shọl maka enwere ụdị alụ ihe eme atụọlụ m ọga alụ sị kpọna gị before corrupt ndị fọrọ afọ. The way to rise is service. Aga m through Bible fụ na mmadụ niile anyị na-anụ afa ha na Bible na ha mere ọfụma bụ service. You must serve to rise. Ọ ya ka m na-agwa gị na ọ bụ na Chineke meelu gị ebere ị na-agba bọị, ihe ọ pụta bụ na Chineke tina gị na line ebe ya nọ wee bụrụ mmadụ. That is the meaning. N'otu igo gị na line ebe ya nọ rise. Now enwelu onye a na-akpọ Elisha na Bible. Onye na-akpọ Elisha. Ị na-agụ Bible ụmụ boy? Ị na-anụ maka Elisha? Enwere ọga Elisha serve ịmafia Elijah. Ọ na-agụ Bible. Ụmụ boy kọlụ na onwe na akụ na-agụ Bible. Yes. Elisha serve ọga a na-akpọ Elijah. Na-ege ntị. Ịghọta ihe m na-akụzi taa ndụ gị kwesịrị ịgbanwe. Now, Elisha served Elijah many years. And the Bible gwara anyị na service nke a bụ na Elisha na-abụ Elijah chee ịkwa aka na Elisha na-agbasa ya mmiri. O wee kwa aka. Ọ savụgide ya o. Elu ụbọchị Elijah ya na. Elijah chọọ ka o setụlụ Elisha. O wee jụọ Elisha, gịnị ka m na-eji setụlụ gị? Nche na Elisha ya si enyi ya ego. Nche na Elisha maka ọ bụrụ m ka ọga m jụrụ gịnị ka a ga-eji setụlụ gị. Asị m ya ọga efulu anaga ahụ dị n'ụmụ di m. Si welie setụlụ m. Mana ọ bụghị ya ka Elisha narị ahụ. Ị ma ife Elisha narị ya? Elisha si ya amala na-eso gị iji eme ọfụma na biznes nye mie double. Ọ ife aka ụmụ ya ha achọzi. Ụmụ ya da achọ ya. Enwere amala na-eso ọga gị o ji bụrụ mpọta o. Ị na-anị na-ekwu. Enwere amala na-eso ọga gị o ji bụrụ landlord. Mana ị na-achọ ego mana nwa boy dị ka Elisha si ọga ya na ihe nchọrọ from you bụ amara na-eso gị, anointing na-eso gị, gị nye mie double maka na ọma na ọnwa amara ahụ na-eso ọga ya na ọ ya emenwu ife ọga ya mere. Nwa boy, ihe nchọpụta bụ na iwe humility na-eso ọga gị wele eziokwu na-agba boy. Agwachakwa nga ọzọ enwekwa ndị ọga dị bad hapụfa na ndị ime afịa na-afụ gị. Ndị ime afịa ha na-afụ gị. Enwere bishọp anyị nọ Amish a na-akpọ ya bishọp Ike Akọ. Enwere ihe ọ kọrọ anyị one day. Ofu nwa boy mgbe ọ nọ Abakaliki, maka Abakaliki ka ọ na pastor bụ before akpọtazie ya Amish. Mgbe ọ nọ Abakaliki ọ ma family ahụ, a very poor family. Emecha diọkpala the woman bụ widow. Diọkpala ya jebe boy. So diọkpala ya ahụ nọ na boy. Ọ bụrụ na ọgọ gbaalụ boy bụ a wicked man. Akwe mana enwe ndị ọga dị wicked ụmụ boy.
Faka nkụ n'afịa. Ndị ọga asị na ndị ọga dị wicked ka nkụ n'afịa. Anyị ekpe ekpere ka ndị ọga akwụsị dị wicked n'aha Jizọs. Ụnụ agbasasị na ụmụ boy wicked na ụmụ mmadụ ka ha bụ. Ọ dapụta na nwa ahụ gbalụ ọga dị wicked boy. After 8 years na boy, ọga ya si na ọ ya achụ ya. Ndị ime afịa na-agbagharị, ọga ya chụọ ya. The boy na-alụọ ọma ife ọ ya eme na village. Ọ na-egbukwa akwụọ na-egbubu before jebe boy. Ofu nnukwu ọga ha ncha na-azụ afịa wee ọ n'obodo oyibo mgbe ihe niile amelu na kọlọcha anata na-enezi anya ọha afọ the boy maka amụ ya sị nwa na-agbala ọgị ya mbọ ọ jụbazie sị ya nwere nwa boy ya ha afụzi jụọ esie ha sị ha na ọgị ya achụghị ya. Ndị mmadụ bidozie kwube the man ahụ nnukwu ọga ahụ wee chọba nọmba the boy. Ịma ife oyili ihe oyibo na ịnọsin na-achọ nọmba gị maka ọga ahụ bụ na level ịnọsin, ọ bụ level ọga gị ka na-emechi afịa. Ọga ahụ wee chọba nọmba nwa boy ya wee kpọọ ya si ya chighata Lagos. Ọ sị ya na eji ha ego ọdọwili ego. Ịma na ndị ahụ amaghị akwụ ya ụgwọ moto. Ọdọwili ego si na ego moto ya chighata Lagos. Ochighata Lagos ọ kpọọ ya na ọgịa juba ha jụcha bachala ọgịa mba si ya gabazi ọgịa gaba. The man wee nee nwa ahụ anya wee sị nwa ahụ na the only thing bụ ihe ji gị ịbụ ọgaranya from now. The boy si ya ọgịnị? Ọ sị ya trust. Na ihe ya eme na ya bụ ọgaranya bụ n'ihi ebitray trust m na-enye gị kịta. Ọ na-eche ka ọ sị ya jee shọọ shop, ọ sị ya jee shọọ warehouse. Na-ege ntị, ọ ya ka m ji gwa gị ikwena ka attitude ọga gị mee ka ndị ime afịa mmalụ gị as a bad boy. Kọọtụ ụmụ boy ị na-aba ya aghọ gị afịa o. Kọọtụ ụmụ boy ọ dị n'ime ọdịna moto pass. Enwe ndị si na ọ dị họ na ya kịta ka ịmalụ ndị nọ na kọọtụ ahụ. Ịma na ọ dị họ wenye aka enu ka ịfụ ndị anọ ndị nọ na kọọtụ ahụ si na ọ dị họ. Kọọtụ ụmụ boy dị ọ mụ na-ekpe ikpe. Enwe nke balị ya bacha ya ọgị ya kwuo okwu nwa boy edupeti ọ chaji ọgụ chelu ọ bụ ọkwa na ịchaji ọgụ melugo ọgaranya o na-egwa dị mkpa jee kwụọ n'ụgwọ flat na ọ bụ na ịkpata n'ego. Ọ kpọchighata ya si ya jee chọọ warehouse. Ọ chọọ warehouse. Ọga ahụ wee select ya afịa ịtọ kacha aga afịa na product ya mee the boy sole distributor na Lagos. Sole distributor. So afịa ahụ nata ha na omuvuo na warehouse the boy. Warehouse a na-ekwu bụkwa ọga ahụ kwụrụ ụgwọ ya 5 years. Say the boy o mezie spy ya kwụbazie. Now or see the boy na ya emelie ife a 5 years. So ya jiri 5 years ya develop a product nke ya. Na after 5 years ya akwụsị. True life story ka m na-enye gị ya. Ịma reason mgbe the boy na-agba boy ndị nọ n'ime afịa ma ya as a good man. Mgbe mkpọrọ ndị NASPA ka m jụọ ese Chidera mgbe ọgị ya jụọ na ọ ya settle ya mkpọ ndị NASPA ọkwa ndị moto pass kwa machine pass nwee NASPA. Mkpọ ndị NASPA ka m jụọ ese the boy si na nchi settle the boy mana m chọrọ ịma ma the boy
ọ na-eme ụdị ife a. Ịma ihe ndị NASPA gwa m, ha sị m papa ụmụ boy na ọ bụ na nchi inye the boy 10 million mụ jos nye ya, mana nsị ka m bịa jụọ ese the boy n'ime afịa na ihe m ma anụ maka the boy ya eme m, ọ bụ na nchi inye 10 million ma enye 100 million. Ya bịa ndị NASPA gwa m si ma ọ bụ 10 million ka m nwee mụ nye the boy n'obi ọcha, mana m bịa jụọ ese the boy na agwakọta m how good the boy dị, instead of 10 million na m mejecha 100 million nye. Ndị NASPA ji akafa ekwu ihe a n'isi nwa boy, yet ọ gbara a wicked man boy, mana mgbe ọ na-agba boy ahụ o kwe ka karakta ọgịa metọ integrity. Today Chidera nọ China, many people na-etili, ọ na-ebunata many people afịa. Now o wee nye 3 lines kacha aga afịa, ma the worst in umelu line ahụ onyelie bụ line ọgịa n'azụ. All line ahụ mele ọga ya ọgaranya, so ọgịa jezie na nke mpọta ahụ si ya mba ahụ na onye ihe jegotezie na nke nọọsọ the boy na-elie ịgbagharịcha before ka ọgịa na-eme. Mgbe the boy na-akọ ihe, the boy si na ọgịa na-abụbu ọchọ odui mmadụ, emechi odo ya anya na ife a ga-akwụsịgbuo. Ọ walk up bịa yọọ the boy sị biko ya gbaghara ya kọọ ihe ọ kọrọ. The boy sị na nsogbu adịghị, na afịa ka a na-azụ, ọkwụọ ya ụgwọ ya supply ya afịa na ya butere ya ka ya lee ya ele, ma ọ mejọrọ ya ma ọ mejọghị ya na ya ele afịa. Mana ihe ọ na-eme bụ na enwe ndị ọ na-ebu ihe ha lee ha kwụ ụgwọ, ọgụ ya bịa ọgụ ya na-ekwu cash na ihe ebu ewepụ. Now ifuru ihe mere ihe niile a, o kweghị ka karakta ọga ya metọọ ya. Achọrọ m ka ị bụrụgodo Elisha, inezi n'anya ego na ọ gaghị eji setụlụ gị, na-edogodo anya amara amele ọga m o ji bụrụ ọga na nchọrọ inwe ya. Elisha sị Elijah, inye m double portion of your anointing, double portion of your spirit, double portion of your grace, na mma abụ mmadụ. Ịchịkọ fellowship ụmụ boy ga-enụ ntị ka m gwa unu, afụgo m ndị gba boy na nnukwu company eji 7 million settle. After 2-3 years ọ na-anya keke. Afụna m ndị eji 500,000 settle, ha na-atụ afịa. Afụgo m the two. Afụgo m the two. Nke mbụ, nke ibu a nchọrọ ịgwa gị bụ na some of the things ya na-akụzili gị, some of you bụ ọbụbụ ọnụ na-eso ha. Okwu mmadụ kwubi na bụ ọnụ na mmadụ ahịa esi n'ezinụlọ apụta. Ine n'ebe ọnụ onye mee ka ọ na-arise ọ daa, onye jee boy ọ nata, ngị nwa fọkwa akịta ambọghị na-agba na ha ekwe ya ọnụ, ọ gaghị achọbuo na ịchụ ya, ịchụ gị ọ na-aṅa. Ọ maka gị ka iji kpọ program a, ọ maka gị. Enwe ndị aṅụ uli yi sụọ ọfọ na be ha na mmadụ anyị esi n'ezinụlọ apụta. So ị na-eko ife ị na-eko, iche na ngị nwa, iche na ike ka ị na-akpa, ka ihe iji bịa ịgba boy friends gị niile bụrụ ndị isi akpụ. Ịda afụ ezigbo mmadụ ya bụ nwe ka isisi ya na ihe nlụlụ ọga anyị, ọ sị gị mba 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 mba, ị na-idile ụdị ọhịa. Ọga na-asị gị weta afịa ọga gị ka ị supply ya na ya ego. Enwe ndị na-ebe a na-elesi ndị ọga afịa n'ime ahịa, ije na warehouse ibulu afịa ọga gị lesi ọga ọzọ. Some ndị ọga ịtali Chineke ya apịa ụnụ, ọ ya dị egwu maka na ụnụ na-anọ ụmụazị ya n'iyi. Afịa ịma na-ele 25,000, esi ya bute ka inye 10,000, ọ na-supply gị. What kind of human being are you? Ịmana ọnwa mmadụ ka ị na-ana n'iyi maka na enweghị ife zoro ezo anaghị apụta ife.
one day aka akpalụ ya bụ nwa ọ na-abọị, and ị na-ego ị na-akaba ahụ ka a ghara inwe evidence so that akpọ ga-afọ ego na ya ọ na-abọị. Enita ọligo na-egbu akwụ ọ ya echeta na ewepụ gị na ya ka ya gbacha na bọị. Onye deceive na go na anya na bon. Enyi m nwoke nya bụ PG ndị ọdịda Nnewi Ishikita. Ọ sị m na mgbe o jee bọị na-enwe mgbe anọkọta manager fakpọ ha meeting sị ha ka ha na ofu nna ka ọ ga-ata ofu. Ka ncha na once kelee ife esi na-agba gị n'obi bụ ka ọ gaghị taa ofu, ka ọ gaghị taa ofu. So emechaa meeting ahụ nyasịfa na ya nwere okwu asị ya ka ihe ọ bụ ọsị onye a ngị nwa na ọnkụ gị nwere ego na ịnaluo kịta na ọnkụ gị nwere ike ịnọ onye ga-egosi gị jee zọba onwe gị. Ngị nwa na papa gị na-alụ ọlụ na onwe ike isi evute ego nye gị na nyanwa na fe nwedu toilet befa n'ọnụ ọhịa ka ha na-eje toilet na enwe onye na-akwado inye na ya na-abọghị. So unu chee na unu anaba na nyanwa dị agbacha bọị and ọgbacha bọị. Some of ndị a na-enu ya gị kịta enwe akwa ka background befa dio enwe ike ma mụ ya nwụ nwa di ya na be ibeto na ọ dị ka ọ dị ma mụ ya eje daalụ nna ya ochie na ọ kpọrọgide ibeto ma gbapụrụ ya 5 million o je nye nwa ya. Mana nke nwa side be mama gị ha na-ete nkwụ, side be papa gị ha na-akọ ugbo, ị na-ege ha ntị. Enwere ike ihe mmenwu ihe niile a na-agwa gị n'ike aka gị. Ọ ya ka iji n'idie Jizọs. Ọ ya ka Jizọs ji bịa. Ịma na mgbe Chineke kere ụwa, ụwa dị mma. Chineke kere ọmalịcha ụwa. Ụwa Chineke kelu dị very fine. Mkpụrụ osisi na-epulu onwe ya, ọka na-epulu onwe ya, ihe niile na-epulu onwe ya. Mana enwere ofu osisi Chineke debe na garden. Si mmadụ emetụkwana ya aka. Eme Chineke ji si mmadụ emetụ ya aka. Ihe niile Chineke kere eke, sọọsọ mmadụ ka Chineke nyelu ihe a na-akpọ will power. Ihe bụ will power bụ power to make choice. So mmadụ ka Chineke nye power to make choice. Mmadụ isi achọrọ m ime ife a ma ọ bụ achọghọ m ime ife a. Ndị mmụọ ozi enweghị that choice. Ndị mmụọ ozi bụ Chineke du ihe anyị ozi oje. Mana mmadụ nwere right Chineke du ihe ozi okwuo na ọ ya eje. Atara Chineke duili Jona ozi si ya jee Ninive, Jona jebe Tarsis. So mmadụ nwere that choice. And then ka Chineke ji debe osisi ahụ ka mmadụ nwee ike na practice that choice so that mmadụ mee ya obe. Ọ mmadụ na mmadụ chọrọ ime ya obe. O wee debe ofu osisi wee sị mmadụ ifulu osisi ndị ọzọ libie mana sọsọ ofu a emena gịnị emetụna ya aka. Ekwensu wee bịa wee sị mmadụ achọrọ m nkọwachi ife a ekwensu bịa ọzọ ka esi ya na-ebu agwọ. Ịma ya agwọ bụ ụzọ jụọ mmadụ eziokwu na Chineke si ga-eli na mkpụrụ osisi ọbụla na gadin a. Ọ sị ya mba nọ nke a ka ọ si anyị eli na nọọsụ na elie ya na ya anwụ. Ịma ya agwọ gwara ya agwọsị ya ya anwụ na-asị ifuru onye a na-asị gị na izu ego ọga gị na mmadụ aya ama ọkwa agwọ ya. Ifuru onye ya na-abụ edu igo ozi ijewal enwe nke mkpere ikpe ya ọfụla nwa asị ya gbada na store ka igote bread 2 hours ọpụtabe ọpụta wee gwa gị na store niile dị na Nnewi Ishi mechiri emechi na ya ji ọkpa jee otolo wee je gote bread.
ihe ịma ha ọ bụ na asị ụfọdụ ị na-ada asị ọ gaghị agafechakwa na line ahụ. So kedu ihe na-agwa gị na brain gị ka brain ye, mana agwọ ya try ka ọ gwa gị na ife ọ ya bụ ime omelụọ gị ahụ. Agwọ ya agwa gị na ime ya na onweghị ife ya eme. Ọ ya agwọ gwalụfa si na ilie mkpụrụ osisi a na ihe anwụ hapụ ya Chineke na-akọ na ihe anwụ. Ọ sị gị n'ibuju gị na weta ego ka nsevu olugo na mee ihe ibe gị na-eme na awakwa anya na mee nka ihe niile ha na-akọlụ gị bụ ife ka ha na-achọ. Ịma ya na-achọ ka alapụta gị. Nya ka emechala agwọ wee ghọrịa ha wee rie ya bụ mkpụrụ osisi, e wee chụpụfa na the whole garden. Na nene the foolishness maka ofu mkpụrụ osisi ka ha ji luzuo the whole garden. Ego one ka ihe sevute ihe ji luzuo settlement. And ọbịa ọ na-adị m ka most of ndị ọkada ọ na-adị nka some of them ọ bụ ndị achụ na boy maka ha eji ha anya afụ onye bụ jeep, especially moto gị ihe moto ọga ọgbalụ boy ịtọna ọ ya akpọgide gị iyi enwere nke kpọkọta m iyi mgbatuo glass si ya na ọ bụkwanụ m chụ gị na boy. Ọ sị m idiot, unu ncha bụ ofe ife nsị ya na-eyi ma ọ gaghị. Ọ sị mma niile eme ka ozugbo ọzọ anyị ama na onye achụ na boy eziokwu. Mmanụ achụrụ na boy unu ncha nsị ya na-eyi ma ọ gaghị. Ọ sị m yiri eyi ihe na unu ncha bụ ofu. Mmanụ iwe boy achụrụ ya since ka ọ bịara ewesa m. Nna kulu kwa down, mana isi na ihe kulu down well aka na-emekwa motorcycle hire purchase. Esikwa na ihe kulu down aka na-enye keke hire purchase maka ebe a ka ndị achụ na boy na land. Agwọ wee na-aghọli ya wee chụpụ ya na garden ebe mkpụrụ osisi dị iche iche dị, achụpụ ya maka ofu osisi. Mmehie wee bata ụwa, ihe mgbu wee bata ụwa, ọrịa wee bata ụwa, igbu mmadụ, ịkpọ asị, ịgwọ nsị, ihe ọjọọ dị iche iche wee bata ụwa. Ma ụmụ boy ma ndị kashia ma ndị ọga, achọrọ m ịgwa gị taa na afụfụ dịrị mmehie anyị na Jizọs atagie. Achọrọ m ịgwa gị n'ụtụtụ a isi Jizọs take my life onye gị nzọpụta. Achọrọ m ịgwa gị n'ụtụtụ a na ọ bụ na isi Jizọs bata n'ime m, Jesus is here. Ọ dị ready to forgive you. Ọ dị ready. Some of us are gone too deep. Ụfọdụ ụmụ boy agwọba n'ọgwụ, ụfọdụ ndị ọga na-agwọ ọgwụ, mana na-agbanyeghị etu mmehie gị dị, ọ sị ya bụ na ịgwọ mmehie n'ọgwụ, Jizọs na-azọpụta. Mgbe m bụ onye nkụzi na DCC under Venerable Awuzie, enwelu one man bịa afọ m, ofu nnukwu ọga ka ọ bụ osi Ọnịcha bịa, o ji convoy aga ma police escort. Dadi Awuzie ka ọ bịara ịfụ. Ọ bụrụ na Dadi Awuzie apụtaghị, a wee sị ya bịa afọ m, ọ bịazie afọ m. Mgbe dị manụ bịa afọ m, ma ihe dị manụ gwa m maka ụnụ nwa na-aba court, gee ntị. Hapụ ekwensu aka o, gị na ekwensu emekọ n'ife. Iri ihe m na-agwa gị, no matter ka o si ashine n'ọlụ gị, gị na ekwensu emekọkwa n'ife o. The man wee bịa afọ m wee sị m na ọ dị possible na ofu nwa ya adị ndụ, ofu nwa afọzili ihe ọmụbụrụ bụ ụmụ ịnọ ofu. Ọ sị m ọ dị possible na ofu nwa ya adị ndụ na ya mind họ ka ya nyaba taxi. Ịmala ọgaranya na-ayọ ka ya nyaba taxi ma ofu nwa ya dị ndụ. Nsị kisi ije kpu dị ekpela a, ọ sị man of God ya ghọta na mgbe ya pelu mpe ya dị 17 years ka mmadụ kpọ ya je baa court.
onyinye mama ịghọta ọ na-eme m obi abụọ o yiri weta isi bịa were isi. The last thing ekwensu ya eme, the last thing ekwensu ya eme is to show you the end from the beginning. Ọ dị eme ihe ọ na-egosi nkịta bụ na ịba court ọ gaghị atụba gị egwu, na ịba court izugodo egwu ọ gaghị na ndị task force ahụ ekpe nwunye na ịba ihe ka ekwensu ya na-egosi gị pụtaba. The man si na ya dị 17 years mgbe ya ba court na age ga, mana ife agwala ya mgbe ahụ bụ na enweghị nwa ya elu 25 years. Ọ ghọtaghị ya. Onye 17 years ekwubebe okwu ịnụ nwaanyị ka ị na-agwa na nwa ya elu 25 years okwube n'okwu ịnụ nwaanyị ma ya afọ si na ịmụ nwa nwewe. Ọ ghọtaghị ife a na-akọ. Ọ sị na nwa m elu 25 years mana m na-enwe ego, asị ya n'ihe enwechasị ego. Ọba covenant with Satan. Ọ bụ na ị nọ na court ụmụ boy welu nọmba m ọ ịbịa fellowship on Sunday, agbasa fellowship bịa afọ m ka nyelu gị aka ka ị break ye covenant ya. Ọfa ka m na-enye gị. Ọkwa ndị na-aba na court ụmụ boy bịa afọ m bịa fellowship on Sunday na historical never fresh agbasa efu m ka nyelu gị aka. Now nwa boy that man o buo na kịta o nwego ego o mego okenye ọnụgo nwaanyị mụọ ụmụ ịnọ. Nke mbụ mee 22 years o mee medicine. Ụbọchị ọ graduate na medical school ka ọ nwụrụ. O sendịa nke ọzọ obodo oyibo, ọ gụchaa akwụkwọ nwụọ n'obodo oyibo ebunata ya. Nke ịtọ nwụọ na 24 years ọfọzie ofu and nke ahụ dị 19 years. O wee bịa jụba anyị na ọ bụgodị na asị ya nyabazie taxi ka nwa dị ndụ na ya ekwe. Ma the story, the good news bụ na onye Jizọs ndụ ya, Jizọs zọpụta ya. Achọrọ m ịgwa gị na Jizọs nọ ebe a, ya enye ndụ gị. Enwere ike ihe na-agwa gị mee ịchọ iji ọkpụkpụ aka na ike onwe gị mee ọ ya ekwe gị mee. Mana ịnabata Jizọs, oge nke ọ na-eli ịnabata Jizọs, nothing enwere ụgwọ ya akwụ, mba onweghị ụgwọ ya akwụ. Just isi ya Jizọs, today I give you my life. Then Sunday bịa na fellowship ụmụ boy anyị emelu gị ha na-akpọ follow up, nyelu gị aka stand there in the Lord. Achọrọ m ikpe ekpere. Ndị mbụ m ekpere ụzọ ekpere na abụọ. Nke mbụ bụ ndị na-enye Jizọs ndụfa, mkpe elufe ekpere. Nke abụọ bụ ndị nọ n'okike agbụ dị iche iche, ndị agọla ọfọ be nnafa na mmadụ anyị esi n'ezinụlọ ha pụta. Anyị break the yoke. Hallelujah. Time mezugo. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwoke bụ onye ụkọchukwu, ana m asị ya daalụ ọrụ. Onye ekpesi ka Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche. Ana m eche na ọ bụrụ na enwere ndị ụkọchukwu ole na ole na steeti niile enwere n'ala Igbo ndị na-eme ụdị ha ị na-eme, na ihe gbasakwara n'ịgba bọyị a na-ekwu okwu ya na ọ na-alazi ala na be anyị. Ana m eche na ọka na-akwalitekwanụ mmụọ ndị mmadụ ị na-ezigakwanụ ụmụ ha ka ha gbawa bọyị. Maka ya bụ onye ụkọchukwu kamgbe m malitere sonyewe na-ekiri ihe ọ na-eme n'efere mba ụwa, ahụla m ọtụtụ ụmụ bọyị bụ ndị dịbu ihe akpọrọ isi ike, mana o mechara gbanwee ndụ ha kpamkpam. Mgbe na-asị ya bụ nwanne anyị nwoke daalụ ọrụ. Mgbe na-arịọkwa ya bụ onye ụkọchukwu si biko ụdị ọgbakọ a na ụdị nkụzi a biko ka ọ hapụ ịbụ nnọọ na Nnewi ma ọkwanụ na gburugburu Anambra ka ị na-emedebe ihe dị otu a, maka ya bụ ihe mara mma. Ọ bụrụ na ọ ga-ekwu omume, ọ bụrụ na ohere ga-adịrị gị, biko ka ị burukwa ụdị nkụzi a na-agakwa n'ahịa dị iche iche nọ na steeti niile nọ n'ala Igbo. Asikene na ọ bụ otu ụbọchị n'ọnwa ka ị ga na-enwe ohere ịpụ isi na steeti Anambra wee pụọ gaa mee n'otu steeti ọzọ. Ana m eche na
ọ ga-enye aka ka ya bụ ezi mkpụrụ nke ị na-akụnye na ndụ ụmụ bọyị gbasaa nke ukwuu n'ala Igbo niile. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo apịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo apịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.